lekwanụ mmemme gentleman Mike Ejeaya, nwoke akụkọ n'egwu, nwoke gụrụ Omekagụ, nwoke gụrụ n'ụwa mgbede ka mma. Ọ gụkwara ji amụ mma na ndụ, ya mere ndị fụrụ ya n'anya ji jikọta aka ọnụ wee jaa ya mma na ndụ ugbu a. Ngwa lekwanụ ka nke a niile si mee.